tata anyị ga-eneyezi anya na ọghọm ya bụ disadvantage dị na ibi ezinụlọ nke ndị ọcha anụwa. Maka na ọ bụrụ na anyị na-anya anya fụrụ anya bụ ezinụlọ ka anyị na-eme gịnị ka anyị na-ewomi. Na nke mbụ ka njuke naanị ọ bụrụ na ndị nna nna anyị ha ndị anụla agha na ọ bụrụ na ha bibelu ndụ dịka ndị anyị si ebi tata, kedu ihe ọ dị gị ga-abụ? Kedu ihe ọ dị gị ka Igbo ya abụ? Kedu ihe ọ dị gị ka Igbo ya abụ? Mana ndị ahụ sọvaịvụlụ agha ha mere gịnị? Ha bili ezinụlọ dịka ezinụlọ Igbo ji wee mee gịnị? Ntọala ezinụlọ Igbo ji wee mee gịnị? Ji wee dị ọnya mere ha ji wee nye onwe ha nkwado, ya mere ha ji wee jikọlata onwe ha ọnụ. Onye ligolu ọdọnịta ibie, onye ligolu ọdọnịta ibie, onye pụọ ụzọ ije ọbịa ọnọdụ ọfụma ọbata ọkpọrọ otu onye obodo ha, ọkpọrọ otu nwanne ya, ọkpọrọ otu nwanne ya, a na-ebuild chains of gịnị? Progress and prosperity. Ide